nwoke eji eje mba. O jikwa obi sarasara na akụ Chineke ere ya emeta ndị ụwa mma, ọkachasị n'obodo Obibi nke dị n'obodo Enugu gba gburugburu. N'obodo Enugu nke dị na Nigeria bụ ebe nwa amadi a si wee na-emeta ụwa mma nke ukwuu. Ọ na-emeta ụwa mma wee were amamihe ya wee na-achịkwa obodo Obibi n'ụzọ pụrụ iche, nke mere na anyị na-akpọzi ya Solomon nke ndị Afrịka, maka na nwoke a na-ekwu maka ya ọ bụ onye na-enyere ndị ogbenye aka n'ụzọ pụrụ iche. Ọ na-enyere ndị ụwa na-atụrụ ọnụ aka, ọ na-enyekwara ndị ọbụla ihe siri ike aka nke ukwuu, wee were amamihe ya wee na-achị Obibi nke dị n'obodo Enugu. Eze bi n'ugwu Obibi nke mbụ, eze Mike Mberedọgụ, maka ihe ọma ọ na-eme mere na ụmụ nwaanyị niile nọ n'Obibi wepụtara ofu ụbọchị nke bụ mkpụrụ ụbọchị 31 ọnwa 12 nke afọ